Ife a na-eme ihe ọ sị gị gbapụ shekizie ya. Kọ́ọ̀nù ọrụ na congregation ụlọ efe osisi ụkọchukwu n'ime dị elefa na-emere. Mere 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 sa a a. Ee, ọ dị ka ekwu a na-ekwu na ihe atala arụ ọ na-ayọgharị. Sa- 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 na- Ya ụdị mgbawa dị ya. Nke a bụ nne ndị ọga. Jesu. Ụmụ ọma TikTok. Thank you. Gbabatawa n'ọta ka a gọzie unu. Achọghị m ịchụ unu achọ n'ime club. Jacket a na-emebikwana gị ihe o. Ọ na-emebikwana gị ngwa afịa.